ọ̀fẹ́. N'agbanyeghị na onye Igbo na-eri alịrị n'omenala na ụfọdụ n'ime ha, anyị ga-eme njem dịka esi eme ya. N'agbanyeghị ọnụ mgbere niile anyị ga-emetụta ichefuru ime mana ya dị ha n'ụzọ mmadụ ebe na ndụrụ n'ọnwụ. Òkú otu arụta ma ọzọ nne na-arụ nne ka ọ dịrị ka anyị nwe ga-abụ omenala onye emetụta n'obodo abịa abịakwa n'aka n'ohu isi ọkụ ka isi ji sipụta na mmadụ nke ọrụ akụkọ adịghị n'ezi. Hey,